That's the first reading, responsory. And then you turn. This is the continuation, and then this is the second reading. You know the hallelujah. You don't say it, you just say those, and then leave the hallelujah for the choir. No? Okay. A reading from Prophet Ezekiel. And then you start, that's all. Biameya, Ezora, Biameya, Ezora. Nafana na Nwana Monso. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata ka ụka gazuru ụwa niile na-eme nnukwu mmemme nke abụmeze nke dị nwe anyị Jesu Kristi. Jesu bụ eze nke ụwa niile. Anyị na-ekene Chineke maka ngọzi ya niile, maka ebere ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ahụ niile ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile nke izu ụka anụnwa na ogologo ndụ anyị na-erunye n'aka Chineke, wee na-ayọ dị nwe anyị Jesu Kristi ka ọ na-achị eze na ndụ anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị nụnwa ka nnata isi a na-arụnye Chineke ebumnobi ahụ niile. Anyị na-echetakwazi nwanne anyị nwoke nwọfụ nke edutere n'ụlọ ụka tata, Benjamin na-emere m chi ọnwụ akọ, na-ayọ ka Chineke gọzie ya bụ nwọfụ nke a na-eduteli ya n'ụbọchị tata.
ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Eucharistia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, ọ sọrọ gị ime ihe niile ka ọ dị ọhụrụ n'ime nwa gị hụrụ n'anya, onye bụ eze nke ụwa niile. Biko were obiọma mee ka ihe niile kere eke azọpụtagoro n'igbu ohu nke njọ na-esegburu ebube eze gị, ka ha na-eto gị akwụsịghị akwụsị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. A reading from the book of the prophet Ezekiel. Thus says the Lord God, I myself will look after and tend my sheep, as a shepherd tends his flock. When he finds himself among his shattered sheep, so will I tend my sheep. I will rescue them from every place where they are scattered when it is cloudy and dark. I myself will pasture my sheep. I myself will give them rest, says the Lord God. The lost I will seek out. The strayed I will bring back. The injured I will bind up. The sick I will heal. But the sleek and strong I will destroy, shepherding them rightly. As for you, my sheep, says the Lord God, I will judge between one sheep and another, between the rams and goats. The word of the Lord. The Lord is my shepherd, there is nothing I shall want. The Lord is my shepherd, there is nothing I shall want. In the verdant pastures he gives me repose. The Lord is my shepherd, there is nothing I shall want. Beside the restful waters he leads me. He refreshes my soul, he guides me in the right paths for his name's sake. You spread the tables before me in the sight of my foes. You anoint my head with oil, my cup overflows. Only goodness and kindness follows me all the days of my life, and I shall dwell in the house of the Lord for years to come. A reading from the first letter of St. Paul to the Corinthians. Brothers and sisters, Christ has been raised from the dead, the first fruits of those who have fallen asleep. For death sins through man, the resurrection of dead come also through man. For just as Adam all dead, so too in Christ shall be brought to life, and each one in proper order. Christ the first fruits, then in his coming those who belong to Christ, then comes to end, when he hands over the kingdom to the God and Father, when he has destroyed every sovereignty and every authority and power. For he must reign until he has put all his enemies under his foot. The last enemy to be destroyed is death. When everything is subjected to him, then the Son himself shall also be subjected to the one who subjected everything to him, so that God may be all in all. The word of the Lord. Blessed is he who comes in the name of the Lord. Blessed is the kingdom of our father David that is to come. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Ihe
Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. Ụfọdụ na-akọ akụkọ otu esiri were okwute dara ọnụ na onyinye ndị mmadụ jiri tụrụ Chineke mma wee chọọ ụlọ nsọ mma. Jesu wee sị ha, Matthew chapter 11 verse 10. Jesu gwara ụmụazụ ya sị, mgbe nwa nke mmadụ ga-abịa n'ebube ya na ndị mmụọ ozi ya, ọ ga-anọkwasa n'oche nke ebube eze ya. A ga-eme mba niile zukọ n'ihu ya. Ọ ga-ekewa ndị mmadụ ụzọ abụọ, otu onye ọzụzụ atụrụ si ekewapụta atụrụ iche iche n'etiti ewu. Ọ ga-edebe atụrụ n'aka nri ya, debekwa ewu n'aka ekpe. Mgbe ahụ, eze ga-asị ndị nọ n'aka nri ya, bịanụ ndị nwere ngọzi nke nna m, bịanụ keta alaeze ahụ akwadebere unu site na ntọala ụwa. N'ihi na mgbe agụụ gụrụ m, unu nyere m nri nrie. Mgbe akpịrị kpọrọ m nkụ, unu nyere m mmiri ka m ṅụọ. Abụ m ọbịa, unu wee kpọbata m. Agba m ọtọ, unu were ibe m uwe. Mgbe m na-arịa ọrịa na mgbe m nọ na mkpọrọ, unu bịara leta m. Mgbe ahụ, ndị ezi omume ga-aza ya sị, Onyenwe anyị, olee mgbe anyị hụrụ ka agụụ na-agụ gị were nye gị nri, ma ọ bụ ka akpịrị na-akpọ gị nkụ were nye gị mmiri? Olee mgbe anyị hụrụ ka ị bụ onye ọbịa were kpọbata gị, ma ọ bụ mgbe ịgba ọtọ were ibe gị uwe? Olee mgbe anyị hụrụ ka ị nọ n'ọrịa, ma ọ bụ ka ị nọ n'ụlọ mkpọrọ were bịa leta gị? Eze ahụ ga-aza ha sị, n'ezie agwa m unu, mgbe ọbụla unu mere otu a n'ime ndị a dịkarịsịrị nta n'etiti ụmụnna m, ọ bụ m ka unu mere ha. Mgbe ahụ, ọ ga-asị ndị nọ n'aka ekpe ya, pụọnụ n'ihu m ndị a bụrụ ọnụ, gaanụ n'ọkụ ebighị ebi ahụ akwadebere ekwensu na ndị na-ejere ya ozi. N'ihi na agụụ gụrụ m, mụ na-enyeghị m nri ka m rie. Akpịrị kpọrọ m nkụ, mụ na-enyeghị m mmiri ka m ṅụọ. Abụ m ọbịa, mụ na-anabataghị m n'ụlọ. Agba m ọtọ, mụ na-enyeghị m uwe. Mgbe m rịara ọrịa na mgbe m nọ n'ụlọ mkpọrọ, unu abịaghị leta m. Mgbe ahụ ha ga-aza ya sị, Onyenwe anyị, olee mgbe anyị hụrụ na agụụ na-agụ gị, ma ọ bụ na akpịrị na-akpọ gị nkụ, ma ọ bụ na ị bụ onye ọbịa, ma ọ bụ na ịgba ọtọ, ma ọ bụ na ị nọ n'ọrịa, ma ọ bụ na ị nọ n'ụlọ mkpọrọ, ma anyị ejere gị ozi? Eze ahụ ga-aza ha, n'ezie, mgbe ahụ unu na-emereghị ya otu n'ime ndị dịkarịsịrị nta n'etiti ụmụnne m ndị a, unu emereghị m ya. Ndị a ga-apụ jee banye n'ahụhụ ebighị ebi, ma ndị ezi omume ga-aba na ndụ ebighị ebi. Oziọma nke osebruwa. Amen. Amen. Tata ụka na-eme nnukwu mmemme nke abụmeze dị nwe anyị Jesu Kristi. Ọ bụrụ
na anyị nọ na Naịjirịa kịta, kedu ihe ga na-eme na mgbede a? Ọ ga na-akpọtụ ebe dị na ka enwuru gị ọkụ na ihe ga na-anụzi bụ dị nwe na anyị bụ eze, dị nwe na anyị bụ eze, eze nke ndụ ya ebighị ebi, biko bịanụ bịanụ sekpụrụnụ ya, sekpụrụnụ dị nwe na anyị bụ eze nke dị ụwa tụwa, bịanụ sekpụrụnụ ya, sekpụrụnụ dị nwe na anyị bụ eze. Egwu ọzọ anyị nwekwa ike ịnụ na Corpus Christi maka ịtụ nnọcha n'oche na-ada eje ka m gụọla ụlọ ya tata, maka anyị ga-eje nke anyị n'elu oche anyị nọcha taa. Nke kwa ọmarịcha egwu ọzọ a na-agụ: Kristi bụ eze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Kristi bụ eze, onye nwe anyị bụ eze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Kristi bụ eze, ọ bụ eze, ọ bụ eze, ọ bụ eze, ọ bụ nna, ọ bụ nna, ọ bụ nna, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Kristi bụ eze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Kristi bụ eze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Onye nwe m bụ eze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Kristi bụ eze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Amen. Mgbe anyị nọ seminary some years back, anyị na-echekwube tata echekwube. Ọ na-amụ ihe anyị ji echekwube ka ntụnye ụlọ azụ na-esi m olu. Ihe anyị ji echekwube abụrụ procession. Ihe anyị ji echekwube abụrụ sọsọ maka na Kristi bụ eze, maka na anyị onye jebe na seminary ọkwa ma na Kristi bụ eze. Anyị ma. Mana ihe anyị na-echekwube bụ na ịma na seminary Nigeria bụ ịbara n'ime for 3 months ime apụta ilo. Ya, the door etu o si adị bụ emepere school, eburu gị bubata n'ime compound kpam, ọkụrụ 6 o'clock gate eme etu a kpaa, gate mere etu eme apụtazi ilo ọzọ. Ilu ị ga-apụtazi ọzọ bụ ụbọchị Kristi bụ eze. So anyị na-echezi onye lụọ maakị ya kalenda ya na-eche ụbọchị Kristi ga-abụ eze. Kristi bụ ụra eze, o mee gịnị? O relizi anyị. Alisa ya abụọ eje na restọrantị na mgbe ahụ anọ m ịkọrọ ekpene. Anyị je na restọrantị ịma na ndị mmọnwụ ma esi nri. So iji anyị eri ka anyị kọ, iricha eri ka anyị kọ, iwere afang soup gbarịa ụgbọ, inwezi ike iwere ofu bottle Star wee mezuo ya. So imebesizi anyị etu ahụ ịbata a na-asịsị n'afa nna na nwa na mmụọ nsọ, amen, ọbanye ọfụma. So ọ bụrụ aṅụrị anyị na-eso tata ekwukwara ya nchetakwa in those days, mbọsị bụrụ gboo. So mana Kristi anyị bụ eze. Of course, the kingship of Christ, the kingship of Christ is a universal king. Onya behind us celebrate eze ụwa niile. And eze ụwa niile nke Jesu bụ ma ikwelu ma ikwero. Ma ọ na-awụ ọkụrụgo n'isi gị ma ọ na-awụ ọkụ. Okwukwe ikwenyere na Kristi bụ eze, ma okwukwe ikwenyere a napụrụ ya ime gịnị ịbụ eze. Onya ka ụka na-edeclare that he is the universal king, And so, ma ihe a na-ekwu ọ na-aba na ntị gị, ma ihe a na-ekwu ada aba na ntị gị, ọ napụrụ ya ebe eze. Ihe o ji wee dị etu ahụ bụ
Now, there are basic principles that cannot be changed. Just like the law of, okay, hold on now, where? In my science. Law of gravity. It doesn't take you to Ibadata. Even certain laws. It's why in America, moto. In moto, now you're right. A potanilo, we decide then on the left. We decide in the left, the law catches you. This year, I think around July, in London. But one of my friends in Jeddah case him more change at a moto. You can imagine every night a moto in London. When the journey, I drove because he had me. What is in London? In the kata, nasi. Even though Nanya want to mecha manya nasi, mother may sweep. And again, if I decide to drive, Mamo kwetalo no right, manahawa ni kwetalo no left. I have to do what it said. Abona me meria, they don't care. Ane twa keze je sobulanye, mu kwetalo no beze, mu kwetaro. Ihobo bugene ezo wanine. Anya kaije proclaim here in the whole world. And now his own kingship, ni hogwa golani ta tegoslani. Almost two sides to him. Number one, he's a shepherd. Onye odudu atolia nazu atolia ofuma. Nke bo anozuzu atolia bu no jifu n'anya wele azu nke. Then nke bo bu na ozutakwa na atolia mwe nolo, mwe no ho. Oluogi ikpeazu onye obuna ga-eme gịnị ga-akwụ n'iru for judgment. That's it. Albo na gị ihe ọgụgụ a ncheta okwu a na-ekwube na atụrụ nọ n'aka nne, ewu nọdụ n'aka ekpe. Mgbe cheta akụkọ mmadụ kọrọ sometime, ọ na atụrụ fụrụ ewu si ewu bịa ka eje ụka. Maka ịma atụrụ na-eje ụka, oje ụka onwe aṅụrị nọdụ ọfụma. Nsogbu adịrọ mmadụ adachi okwu fada ada eburukwu ojecha ụka omegịnị ọna atụrụ wee si ewu na ukwu a na-ekwe n'ụlọ ụka dị egwu ya bịa ka ha jee ụka tata. Ozugbo ha bata n'ụlọ ụka, atụrụ ka nọ n'ilo maka ha jere ụka late. Atụrụ ka nọ n'ilo na-eme ka ha bata n'ụlọ ụka. Ozugbo atụrụ ka kwụ ebe a, fada si nenu nwa atụrụ nke Chineke. Faraze na-enu nwa atụrụ nke Chineke, atụrụ zọrọ ije na-abata, ewu si ngwa na ya bịakwa abịa na o nwekwa onye recognize ya. Ozugbo lụrụ oge onyinye, gịnị ka emelụ? Atụrụ nọla na ewere ụdọ megịrị jiri ewu nwụrụ ewu nwụba na-azụ be fada. Ewu nwanụ si ọgwụ sọsọ the first day ya bịara ụka, the first day ha gburie mana atụrụ na-abịakwa ụka sinsa na-aza ọ bịakwa eto onye na-enu nwa atụrụ Chineke. Olukwa tata olu tata asịkwa anyị na atụrụ nọ n'ebe n'aka nni, ewu nọ n'ebe n'aka ekpe. Eluo mgbe Jesu gbarataziri ka ya bịa nyụọ anya, o were atụrụ megide nya awọdụ. Ndị niile nọ n'aka ekpe bụrụ ndị ewu ọnwụrụ ha niile. So nke a bụrụ oge egwu anyway. But the kingship of Jesus Christ is not like the kingship of the world. Eze nke ụwa, might is right. Onye nwekarịchara ike na-etigbu onye ọbụla. A na-etu aka ọ dị even ihe anyị na-eme eme. Onye ọbụla umie ka ndị ọzọ, onye ọbụla ka nwa obi na-azọgbu ndị ọzọ. Inekata anya ọnụ even politics a na-emebe anyị, ọnọnya melụ ndị ajọ mmadụ ji aka. Maka na ndị ajọ mmadụ tinye onye ti isi eme gịnị ebutuo ya. Ndị ezigbo mmadụ nekata anya gịnị ka ha ekwu? Politics is a dirty game. Ha eme gịnị? Ha na-akpọ ndị ọjọọ anọchi ebe niile, nwere obodo na-etilike everywhere. And not the Bugoli I did it before. In those days, I remember
akụkọ akọrọ maka one of the kings of my village. He was a very powerful man, according to them. And then, mgbe the only way people are known to be powerful is your ability to destroy others. Mmadụ kwuo okwu ozugbo, ịkọtụọ ya. Mmadụ tinye igbo. For them, that is power. And that is what makes you, might is right. So, ihe ọ na-eme mgbe ahụ bụ every neighboring town anyị na ha nọ. Ọ dị ka onwego onye isi na-etota etota n'obodo ahụ, o wee jie war against them. And o wee jie war, ọ banye omegịnị, onye ọbụla okolobịa ọbụla kpọrọ akpọ n'obodo ahụ omegịnị, ogbuo ha. Ogbuo ha, onwere obodo ahụ niile. Then ihe eji amazi nọ nnukwu eze ka ọ bụ ọ bata n'obodo, o gbusichazi ụmụ okorobịa, ụmụ nwaanyị emegịnị, eju ebe niile, okpokọrọ ndị ọ ga-ekpokọrọ nataba maka na onye ka ọ bụ eze ka ọ bụ. And then apart from ndị ọ ga-ekpokọrọ wee nata, ọ lutekwanụ n'anya si na onye ga-anya ọbụla gị na di gị yi ana, onye kata gị nekata ọ dị ya ka ịdị ya mma rinne, ọ sị gị na ya chọrọ ịfụ gị na bie. Kedu ihe di gị ga-eme? Di gị asị gị biko gị jebezie. Di gị asị gị jebezie, ị na-asị ya mba daalị, nọ na-asị gị daa gịnị, gị jebezie na ya anakwana. Ana di gị na-agba ije bata n'ụlọ ahụ, kama ọ bụrụ na vileji ọ kwapụrụ gị na vileji gbaje obodo ọzọ. Gịnị ka nwoke ji agba ọsọ? Ihe ọ ji agba ọsọ bụ na etu eze sigo gị bịa, na iwu bụ na eze ahụ ga-eme gịnị, ga-anụ gị. So na ya nọdụgodi ndụ na-eme gị eje na bifo ọ ghọta ihe na-emenụ, isi emego gịnị, esobie. So ọ karịa mma, eventually eze must take you. So ka ya nwetagodi ndụ ya eme gịnị, ya gbafela ọsọ. That is human king. Mana nenenu nke Jesu, king of love, nke ịfụnanya. Number one bụ na obi dogodere with the cross. That's the king. Mgbe Pilate jụrụ ya ajụ sị ya, asị na ibe eze ndị Juu, ọ sị ya na onye nwakwuru nke ahụ. The same people kpọgburu ya n'obe bịa na-enyede Jesus, king of the Jews. Ha jie ka ewepịa, ndị obodo mee ka ha wepịa. Pilate sị gịnị? Na ihe edelu na-emego gịnị, edeghị ya. The testimony is already given. That is the king. He showed his kingship. Anọ nya mere ije n'ihe ọgụ nke mbụ, ọ sị na nya bụ eze na-achị ọchịchị ya bụ na onye nyanya ga-enwere onwe ya. Onye nọ na-agbụ nke ekwensu na ya ga-azọpụta ya. Na onye obi na-agbụwapụ na ya ga-akasi obi. Na ndị nọ n'afụfụ na ya ga-atọrapụ ha. That is his kingship. I will protect my sheep. Abịa n'ihe ọgụ nke abụọ, ọ kọwaa sị na Adam ebutegola anyị njọ, ma na ya abịago mee gịnị, wepụ njọ Adam. That we may be free. The kingship of Jesus. Ọ sịkwa n'oziọma na eze nke bụkwa eze na-ekpe ikpe. Mana only ground, anyị na-enye anya efu na ihe Chukwu na-ayọkwa mụ na gị pelu mpe. Ihe Chukwu na-ayọ mụ na gị mere gịnị, pelu mpe. Ịfụnanya. Ịfụ mmadụ ibe gị n'anya ka isi fụ onwe gị n'anya, maka ihi nke Chukwu gị nwa. Ọgwụna. Na ịfụra mmadụ ibe gị n'anya dị ka isi fụ onwe gị n'anya, na nwa m idobe gị iwu niile. Ọgwụna n'ihe ọ na-ayọ anyị. But it's so difficult. And ọgwakwa anyị nọ ịfụnanya ahụ ka ya ga-eji wee mee gịnị, kpa anyị ikpe, ma ị chọrọ ya ma ị chọrọ ya. Not the same love ka ya ga-eji kpa anyị ikpe. Agụụ na-agụ m, inye m nri. Akpịrị na-akpọ m nkụ, inye m mmiri. Ọ sị gị, kedụkwa n'ebe ya fụrụ gị wee nye gị mmiri? Ọ sị, mgbe ọbụla inyelụ
n'ime ụmụnna m ndị a niile na onye ka ị nyere ya na ọnyanwa. And so ihe ọ gosi bụ na mgbe ọbụla imelu onye ọbụla nọ ebe a ihe ọma, onye ka ị na-emelụ? Chukwu ka ị na-emelụ. Most times ihe ọma anyị na-eme bụ onye na-enye anyị bụ onye anyị na-enye, onye na-enye anyị bụ onye anyị na-enye, onye na-enye anyị o gụọ na ya nụ. Ọnka ka anyị na-eme. Ọnya bụ ịfụnanya anyị. Ọ bụrụ dị bụ ịfụnanya Jesu na-ekwu, maka na ndị jụrụ ya ajụjụ si ya, ebekwanụ ka anyị fụrụ gị? They didn't see him because ha nyere onyinye a ga-enyechi ha. Ha nyere onyinye ka i wee fụ ya n'anya, ha nyere onyinye ka i wee sọpọtụọ ya, ha nyere onyinye ka o wee dị gị mma. Ihe a na-enye onyinye bụ maka ife nke Chukwu gị, nwa idebego iwu niile. Ọgwụna ọgwụgo love. Ọ sị na ndị ga-anọ n'aka ekpe, akpịrị na-akpọ m nkụ, inyerọ m. Anọ n'ụlọ mkpọrọ, ịfụrọ m. Anọ na nyanya, idetara m. You didn't check on me. And so what it means is na onye ọbụla n'ime ụlọ mụnwa meli ihe ọma, onye ka m meli? Chineke. Anyị ihe gozikwazi bụ na onye ọbụla n'ime ụlọ mekwuru m ihe ọma, onye ka o melie? Chineke. That's what it is. Etu a ka ọ dị n'etiti anyị niile. But we miss that part always. We miss that part always. Remember, that is the basis of judgment. And the most important part of the judgment ka anyị na-eme gịnị? Ka anyị na-miss. That time they celebrated the kingship of Christ. Nyanwa na-achị eze na ndụ anyị niile. He owns us. Ma nya chọrọ ya, ma nya chọrọ ya. Abomaku, the Lord is my shepherd, I shall not want. And he leads us in green pastures where he gives us repose. Nyawanye. And I remember when Chisifado for some years back, then I was the director of schools for the Archdiocese. So I was all over the place. And still in my onye maka as no onye nne ya bunyelo keja bunye na-eju ụkwụ na-eju ụkwụ agbawa azọ. So I was still very energetic, young priest, creating ka I impress, ka I dozi ụka. So I overworked myself. So I had a meeting in Owerri. I went to bed. Akwụdosigo m ihe ngeju eje meeting park isi akpa. Ma pasi nkata ilisi edina. Ndakpo ụla. Teta n'ụtụtụ, I was to do morning mass. Finish morning mass ozugbo. Then I head straight to Owerri. Etetazia m ụla n'ụtụtụ. Ka nje wuo arụ. Kwụla ọtọ ka ịmagetu ya money na bed. Ka ikunyo. The whole room na-atọn m atọn. Anya m niile na-eme gịnị? Na-atọn. And in a situation, nwekwo na onye enweghị gịnị anọkwu or not. Like I was wondering what is going on. Is okwu na ana ka edu sure ịnọkwu ya? Onye na-achọkwa izu okwu na ana dị ka ị na-achọ ịdakwu ada. So I tried to manage to find my bed. Na-achakwazie na bed. Anachiazie m na bed. The bed na onwe na-eme gịnị? Na-atọn kwa atọn. Na-atọn nsi ha nwụkwanụ m kedu nke bụ nke a. So Odeka subside low belly, then I picked my phone, called the parish priest, say Anna, neko ihe na-eme that I don't think nanga aka mass this morning. Ya figure go somebody ga aka mass or sim okay. And then mago the father say I'm okay. That's it. Or Joros go ki amalo onye nwa no ya ni ihe na-eme. So but eventually the beginning and the end of the story is that I ended up in the hospital and not Owerri. I didn't go to work again. I ended up in the hospital. Now, this is a person who was healthy in the evening. This was a person who ate dinner in the evening. This was a person who talked in the evening. He only went to bed, and by morning, he found himself in the hospital. And that's why, as a good Christian, sometimes I hear people say, oh, Agmeje,
Ọnịcha nwanne echi, ụwa ga-eje Maryland n'ụtụtụ nwanne echi, anyị ga-eje nka. The question is, God willing. That language should never leave your mouth. God willing, I will. Because if he doesn't will it, you can never make it. Because he remains the king of your life. He's in charge. You can never be in charge in a territory that does not belong to you. Your life belongs to you. Everything you have belongs to him. And so, let it be. God willing, things will improve. God willing, I'll be fine. God willing, my depression will go. God willing, I will find a job. God willing, my life will turn around. Everything is God. And may God reign in our lives through Christ our Lord. So anyị nwere ọmalịcha onyinye nwa Chineke nyere anyị ndị be ọnwa akọ. So anyị ga-eme nwa anyị Benjamin na-emere m chi. Dear parents and godparents, your family has experienced great joy at the birth of your child, and the church shares your happiness today. This joy has brought you to the church to give thanks to God for the gift of your child and to celebrate new birth in the waters of baptism. This community rejoices with you, for today the number of those baptized in Christ will increase, and we offer you our support in raising your child in the practice of faith. Therefore, brothers and sisters, let us now prepare ourselves to participate in this celebration, listening to God's word, praying for this child, Benjamin, and his family, and renewing our commitment to the Lord and to his people. So I ask you, what name are you giving your child? Benjamin. Benjamin. So what do you ask of the Church of God for Benjamin? Baptism. Baptism. In asking for baptism for your child Benjamin, you are undertaking the responsibility of raising him in the faith, so that keeping God's commandment, he may love the Lord and his neighbor as Christ has taught us. Do you understand this responsibility? Yes, I do. Yes, I do. Anaghị abụ Catholic, anaghị azụ ya ọfụma n'okwukwe. Okay. So, godparents, are you ready to help the parents of this child in their duty? Yes, I will. Yes, I will. Benjamin, the Church of God receives you with great joy, and in her name I sign you with the sign of the cross of Christ, our Savior. Then after me, your parents and godparents will do the same.
So now exorcism. So anyị ga-achụpụzi ihe ọbụla bụ ọnụ ncheta na nkọwa niile na-akọwa na baptizim. Mgbe ọbụla amụrụ anyị na-enwe nlakụrụ nke njọ, we have the sins attracted by the sins of Adam and Eve. And so what we are about to do now is to exorcise him from every sin. Every attempt of the devil, we have to do the exorcism through that I get mano I achụpụ nlakụrụ nke njọ na njọ bụ na oketa na arụ Adam. Almighty and ever-living God, you sent your Son into the world to drive out from us the power of Satan, the spirit of evil, and to bring human race rescued from darkness into the marvelous kingdom of your light. We humbly beseech you to free this child, Benjamin, from original sin, to make him the temple of your glory, and to grant that your Holy Spirit may dwell in him through Christ our Lord. Benjamin, may the strength of Christ our Savior protect you. As a sign of this, we anoint you with the oil of salvation, who lives and reigns forever and ever. So anyị telie mmanụ a na-akpọ catechumen in his heart. That's where Christ lives. So now the devil is gone and Christ has come to live in his heart. Dear brothers and sisters, you know that God graciously bestows his abundant life through the sacrament of water on those who believe. Let us raise our hands to him and with our heart pray that he may be pleased to pour out his grace from this font upon his chosen one. O God, who by invisible power accomplished a wondrous, we are blessing the water now, accomplished the wondrous effect through the sacramental signs, and who in many ways have prepared this water at the back, your creation, to show forth the grace of baptism. O God, whose spirit in the first moment of the world's creation hovered over the water, so that the very substance of water would even take to itself the power to sanctify. O God, who by the outpouring of the flood foreshadowed regeneration, so that from the mystery of one and the same element of water would come an end of vice and beginning of virtue. O God, who caused the children of Abraham to pass dry shod through the Red Sea, so that the chosen people set free from slavery to Pharaoh would prefigure the people of the baptized. O God, whose Son, baptized by John in the waters of Jordan, was anointed with the Holy Spirit and is hung on the cross, he gave forth water from his side along with blood, and after his resurrection commanded his disciples, go forth, teach all the nations, baptizing them in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Look now, we pray, upon the fount of this church and upon the face of this church, and graciously unseal for her the fountain of baptism. May this water receive by the Holy Spirit the grace of your only begotten Son, so that human nature, created in your image and washed clean through the sacrament of baptism from all the squalors of life of old, may be found worthy to rise to the life of newborn children, through the water and the Holy Spirit. May the power of the Holy Spirit, O Lord, we pray, come down through your Son
into the fullness of this font, so that all who have been buried with Christ by baptism into death may rise again to life with him, who lives and reigns forever and ever. Now we're about to baptize this child because anyị ekpege ekpele gọzie mmiri mana akwụkwọ nsọ si na ihe ọbụla lụrụ alụ ama abanata na eze n'igwe that and enwero ka anyị ga-esi eme nwa nwa baptizim na atmosphere of sin. So anyị niile nọ n'ụlọ ụka ma nne na nna ya ma ndị ga the sponsors anyị niile ga-reject njọ I reject izie njọ mesia ihe niile ahụ, then the church will be so purified, then this child will be baptized. Dear parents and godparents and everybody gathered in this church, through the sacrament of baptism, the child you have presented is about to receive from love of God, new life of water and Holy Spirit. For your part, you must strive to bring him up in faith so that this divine life may be preserved from the contagion of sin and may grow in him day by day. If your faith makes you ready to accept this responsibility, then mindful of your own baptism, renounce sin, profess faith in Jesus Christ, the faith of the church in which your child is about to be baptized. And so I ask everybody in this church, the parents, the godparents, do you renounce Satan and all his works and all his empty promises? Do you believe in God, the Father Almighty, creator of heaven and earth? Do you believe in Jesus Christ, his only Son, our Lord, who was born of the Virgin Mary, suffered death, was buried, rose again from the dead, and is seated at the right hand of the Father? Do you believe in the Holy Spirit, the Holy Catholic Church, the communion of saints, the forgiveness of sins, the resurrection of the body, and life everlasting? This is our faith. This is the faith of the church. We are proud to profess it in Christ Jesus our Lord. Amen. So I ask you again, parents, is it your will, therefore, that Benjamin should be baptized in the faith of the church, which you have all professed? Yes. It is. Yes, it did. Yes, it is. Okay.
Oh, Maria, Maria. Amen. Ya ogbu anyị na-achọzi ichi nwatakịrị n'ụwa ụkọchukwu na mmanụ anyị ga-eti bụ mmanụ a na-ete ndị ụkọchukwu mmanụ krizin. Unu n'anya na-afụ na anyị emeghị baptizim mgbe anyị gbada n'azụ mee ya mmiri because na ọ bụ na emere ya baptizim ọ mechi ụkọchukwu. And so there is no way you can be a priest or receive a strong sacrament in the church without baptism. So anyị emesighị baptizim. So anyị na-achịchie ụkọchukwu ugbu a onye amụma na onye eze. Anyị chịcha ya ụkọchukwu chie ya onye amụma chie ya onye eze. Kedu ebe ọ ga na-anọ? Kedu ebe ụkọchukwu na-anọ? Almighty God, the Father of our Lord Jesus Christ, has freed you from sin and given you new birth by water and Holy Spirit, and joined you to his people. He anoints you with chrism of salvation so that you may remain as a member of Christ, priest, prophet, and king unto eternal life. Amen. So ugbu a ochigolo ụkọchukwu anyị ga-ebezi ya akwa na-acha ọcha. Now she is the purest person in this church. He is the purest person in this church. So anyị ga-ebezi ya akwa na-acha ka obi ede. Benjamin, you have become a new creation and clothed yourself in Christ. May this white garment be a sign of you and of your Christian dignity with your family and friends to help you by word and example bring it on stand into eternal life. Receive the light of Christ. Parents and godparents, this light is entrusted to you to be kept burning brightly, so that your child Benjamin, enlightened by Christ, may walk always as a child of light and persevere in the faith, may run to meet the Lord when he comes with all the saints in the heavenly court. Amen. So, Okonunwa buzi ife, because he is a child of Christ, and Christ is the light of the world. So he walks in the way of Christ. So what it means is, not only if opposite, he cannot stumble. And I always say that, only baptism, am I right? Yes. Because I remember the father, is the light of Christ. So Christ be fair. Christ is the king of his life. May the Lord Jesus Christ, who made the deaf to hear and the mute to speak, grant that you may soon receive his word with your ears and profess the faith with your lips, to the glory and praise of God the Father. Amen. So anyị na-achọ ịgọzi ọnụ ya, gọzie ntị ya, maka na ụkọchukwu na onye amụma na-anụ onu Chineke. Ọnụzi anụ onu Chineke, o si n'ọnụ ya mee gịnị wee kwupụta ya. So ntị ọ ga-eji wee nụ ya ka anyị na-achọ ịgọzi, gọzikwazi ọnụ ọ ga-eji wee na-ekwu ka okwu ọ na-ekwu wee bụrụ okwu dị asọ.
Benjamin, you are baptized in Christ, and you are clothed with Christ. Hallelujah, hallelujah. Ngwa ka kwụ n'ọtọ maka ekpere nke ndị kwelụnụ. Onye nwe anyị agbakọtago ọnụ n'obi gị iji welu sekpụrụ gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Dị nwe na anyị nụrụ anyị ya anyị. Onye mere n'igwe na ana. Dị nwe na anyị nụrụ anyị ya anyị. Ka anyị natazie isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ. Jizọs ịbụ chi ji mma jide ji n'aka o. Jizọs ịbụ chi ji mma jide ji n'aka o. Onye wanyere nyageri yo wanye n'ụmụ ka m rie. Onye wanyere o nyageri yo wanye n'ụmụ ka m rie. Jizọs ịbụ chi ji mma jide ji n'aka. Jizọs ịbụ chi ji mma jide ji n'aka. Onye wanyere Chineke nna dị ebere dị ịfụnanya, anyị eburugo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile, ọnọdụ ndụ anyị gosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ewelekwazi ụmụnne anyị ndị nwa rapụrụ ụwa n'onwe Emmanuel Okeke na Ọgọstin na Ntụkọ ọgụ na-erunye n'aka gị, wee na-ayọ ka imepelu ha mbara nke igwe, ka ha nwee ike nọnyere gị na ndị mmụọ ọma niile ebe n'afa Jizọs Kraịst onye nwe anyị.
rịọba na ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Dị nwenụ, anyị na-ehunyere gị aja nke nwa gị jiri mee ka gị n'ụwa dịkwa na mma ọzọ. Anyị na-arịọ ka otu nwa gị ahụ wetara ụwa niile onyinye nke welite n'obi ihe nọ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa, ngị nwa tere otu nwa gị dị nwa na anyị Jesu Kristi ude nke aṅụrị, ka o wee bụrụ ụkọchukwu ebebe na eze nke ụwa niile. Onye gị bụ ka o si n'inye onwe ya n'elu ọta nke obe dị ka ihe àjà nke udo na-enweghị atụtụ were rụpụta ọrụ nke mgbapụta mmadụ. Ọ bụkwa uche gị ka ihe niile kere eke nọrọ n'okpuru ya, ka o were gbatara gị bụ Chineke ji ike niile alaeze nke dị ebebe zue mba ọnụ, alaeze nke eziokwu na ndụ, alaeze nke ịdị nsọ na nke gracia, alaeze nke ikpe nkwụmọtọ, ịhụnanya na udo. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'okwukwe na-asị: nsọ
dị nsọ ezie so gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ na-erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele n'otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụlọ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere, a ga-agwa n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebinye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, meenụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị ndị mere uche gị na wee keta ndụ ebere, ka anyị sorokwara ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị, anyị na-arịọ gị osebụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, na-enunu nwa atụrụ nke Chukwu, na-enu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa. Anyị na-enwekwa onye isi ọma bụ ndị abụọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.